and ọ na-egwu amụ ndị mmadụ. O nwere onye o were amụ since 3 months ago. Just in a na-egwu egwu metụ ya aka na amụ the man amụ ya ha arụzụ ọrụ and ọ na-pretend as ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na steeti Lagos wee nweta na ahịa Ladikpọ ebe ọtụtụ ụmụnne anyị na-agba mbọ. Kedu ihe a sị na o mere na ya bụ ihe onyonyo a? Nwa ikorobịa ị na-ahụ na ya bụ ihe onyonyo ka ha si dịka ha siri wee kwuo na ọ na-anara ndị mmadụ amụ ha na ọbịa ha anaghị nso gị na ya metụ ahụ na amụ gị efuo. Ha sị na ọ na-abịabu na ya bụ ahịa dịka onye arịrịọ. Ụfọdụ ndị mmadụ ndị o metụkwara n'obi a na-enyere ya aka, mana o nwere otu onye ya na ya bịara metụkọ ahụ ihe dịka ọnwa 3 gara aga ewesị na amụ ya bụ nwoke akwụsị ịrụ ọrụ, ma ya bụ nwoke kamgbe ahụ na ọhụbe nwa ikorobịa ahụ ọzọ. O wee mechakwanụ wee hụ ya bụ nwa ikorobịa ọzọ na ahịa Ladikpọ ahụ, o wee gaa gụgba ya si na ọ bụ onye a ka ya na ya metụrụ ahụ ikpeazụ mgbe amụ ya kwụsịrị ịrụ ọrụ ọnwa 3 gara aga. O nwekwara na ụfọdụ foto nke a hụrụ n'aka ya bụ nwa ikorobịa bụ nke ha si na ọ bụ foto ya na ndị isi ụka ekpere sere. Ndị isi ụka ekpere bụ ndị na-edunye ya bụ ọrụ nke ọ na-arụ bụ ọrụ izuru amụ ndị mmadụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo manụ ka ha si wee kwuo ya bụ okwu na ahịa Ladikpọ nke nọ na steeti Lagos. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. biko onye ụnafụ na vidio onye ndị lasek mere arrest today. Onye na-abịa Ladikpọ all the time and ọ na-egwu amụ ndị mmadụ. O nwere onye o were amụ since 3 months ago. Just in a na-egwu egwu metụ ya aka na amụ the man amụ ya ha arụzụ ọrụ and ọ na-pretend as na onye ayịyọ ka ọwụ. So and ndị na-anya anya efu na ozu ezu ka nwoke nọ ndị agent na-eyuzu and ọ na-eklem nọ ndị ekpere ka St0le ya. So ọ na-ekwu okwu ọfụma, mana today ọ bịakwa again the same person aha o metụrụ aka na amụ na aha arụzụ ọrụ after 3 months wee nwetazie ya wee kpụrụ ebe bịa na lasek and the man na confirm na amụ ya arụ ọrụ up till now. So onye nji ekwu ihe a onye ọ na dị careful ụnụ fo imbesai na-eme ka ogwusa gị egwu ọ ga-agbawakwa na ihe ahụ Christmas time. Ihe ahụ ndị sele ya ndị ụka white bụ ihe na-ese ndị ya na pisho afro wit ndị sendi gasịrị ya. So ọ nke na-eme kịta na ọ na-emebere na ọ na-eme ka ọ na ya yọ unu enye n'ihe ego abụ point of contact ka onye fụ ya chaali ya ọhịa ozi si ka mgbasa today. Nyanwa na-enwe ekwetere na o mere the thing. So anyị na-achọzi solution ka a mara ka a ga-esi wee loketi nọmba niile akpọrọ ka o wee bụrụ na eloketi ndị St0le ya ha dị na ya na ha amaghị onye ọwụ. Ọhịa bụ ihe na-eme today. Daalụ. Today date bụ gịnị? 31st of October 2024. Thank you. Onye n'ozi a ya bigo ya tụsa ya na the whole platform niile ka onye ọ na-adị careful ihe na-eme na Ladikpọ as of now. Thank you very much. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ọ dị mma. Ugbu a nke akụkọ ụwa gala ka nkwukwa na uche m nke njibụrụ mmadụ. Ụmụnne anyị ndị nọ na ya bụ ahịa Ladikpọ ebe ihe onyonyo a si wee pụta eji m aha Chukwu wee na-arịọ unu biko unu emetụla nwa ikorobịa ahụ aka. Unu emetụla nwa ikorobịa ahụ aka maka na ihe onyonyo a nwekwara nke o si wee dị. Naanị ihe anyị hụrụ bụ nwa ikorobịa nọrọ onwe ya ewere ihe onyonyo tinye ya n'iru wee na-ekwu ihe ahụ niile. Nke mbụ, ilekwa anụ onye nwa a na-ekwu okwu ya anya, ị ga-aghọta na ọnọdụ ya ebe ahụ dị ka onye ahụ na-ezuchaghị oke. Ọ dị nnọọ ka onye uche na-ezuchaghị. Nke ahụ ewee gaa dịka ekwuchara ya bụ okwu, o nweghị dịka esi wee jụọ ya ajụjụ ka ọ sara ọnụ ya makwanụ ihe yiri ya. Ekwucha nnọọ okwu n'isi mmadụ ewere ihe onyonyo tụpụta sisi gbasawa ya. Esoghịkwa m na nke ahụ. Ọzọ dịka ibe ya wee bụrụ kedụkwanụ ihe mere na ya ahụghị onye nwa a sị na o zuru amụ ya, onye nwa amụ ya na-anaghị arụ ọrụ.
ọ bụrụkwa na ọ ga-ekwu omume ahụkwanụ amụ ya nwa ehe afụ na amụ ya nwa a sị na ọ naghị arụzi ọrụ maka o teela aka anyị si anụ ụdị akụkọ yiri akụkọ a kamgbe ndị na nwata mewe anyị tochazie rụzie nke a efere mba ụwa onye ọbụla nọzi n'efere mba ụwa anyị aka na-anụkwa ụdị akụkọ yiri akụkọ a mana ya bụ akụkọ bịaziri ọ bụrụ nnọọ ọ dị ka ga-asị na ọ bụ naanị mbido ya ka anyị na-anụ anaghị anụzi ebe ya bụ akụkọ na-eru. Nke mbụ m chọrọ ịjụ unu bụ onye ahụ sịrị na ọ nara ya amụ ọ gakwara ụlọ ọgwụ gaa lelee onwe ya gaa nyocha onwe ya ma onwe ya scan mara ihe na-eme ya n'ahụ ka ọ bụ nnọọ na o nwere ka ahụ ya si wee dị ya ka ọ hụghịzi ihe o ji bụrụ nwoke o tiwe mkpu. Nke ahụ bụ otu ihe nọrọ onwe ya. O nwere ụfọdụ ihe m ga-achọ ka anyị nyoo anya na ya. Nke mbụ bụ na o nwebuola mgbe ụdị ihe a wuru ewu n'afọ gara aga ọtụtụ ebe na mpaghara dị iche iche nke obodo Naijiria ebe ọbụla ị gara ị na-anụ na anara mmadụ amụ ebe dị otu a na anara mmadụ amụ ebe dị otu a ejikwana ya wee merụọ ọtụtụ ndị mmadụ ahụ bụ nke bụ na mmadụ ga-apụta nnọọ otu a onwe ka ahụ ya si wee mee ya ọ sị na anarala ya amụ. Ihe dị otu ahụ o nwere ihe ndị bekee na-akpọ ya, o nwere ihe ndị medicine na-akpọ ya. Mana tupu anyị ejewe ebe ahụ, o nwere otu n'ime ọtụtụ n'ime ha ndị wuru n'afọ gara aga. O nwere nke mere na steeti Delta. Kedu ihe mere ebe ahụ? Otu nwaanyị bụ onye nke ahụ mere. Nwaanyị ahụ obere ihe ka ọ fọrọ ka akụgbuo ya bụ nwaanyị ọnwụ maka na otu nwa ikorobịa otu nwoke sị na ọ nara ya amụ. Onye ya na ya bakọtara asị na ọ bọs ka ha bakọrọ ka keke ka ha bakọrọ asị na ọ narala ya bụ nwoke amụ. Imirikiti n'ime ndị niile nọ ebe ahụ achịrị aka wee wụọ nwaanyị n'ahụ, kụwa nwaanyị ihe merụọ ya ahụ nke dị ukwuu. Ma mgbe nwa ya nwoke nụkwaranụ ihe na-eme nne ya, ọ gbara rute ebe ahụ. Ndị ahụ amalitekwa kụwa ya bụ nwa ya ihe. Emechazie ihe zọpụtara ya bụ nwaanyị bụ na ndị ọrụ uwe ojii bịaziri dịka ya bụ ihe na-eme wee kpụrụ nwaanyị gaa mewezie nchọpụta, mechaa gaa kpụtakwanụ ya bụ onye si na nara ya amụ na nwaanyị ahụ nara ya amụ bụrụ nke nwoke ruo n'ụlọ ọgwụ. Ndị dibịa bekee elele nke nwoke lelechaa ya sị na o nwekwa ihe dị otu ahụ dị na amụ onye a dịka o si wee dị. Emechaa o wee bụrụ nnọọ naanị ebubo nkịtị ka e boro ya bụ nwaanyị. Ogologokwa dị mmanụ ka mgbede, ya mere nọrọkwa ala n'oche gị ahụ ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ka anyị hụ ka ndị ọrụ uwe ojii si wee zọpụta nwaanyị ahụ na otu esiri wee kọwaa ya bụ ihe nke mere na afọ gara aga gbasara nwaanyị onye nke eboburu ebubo na ọ nara otu nwoke amụ na steeti Delta. Ka m bịakwanụ. Then carry that tire put for my head. Then call keke man say bring fuel. I turn my head like this. I see fuel. One man carry for hand. I call Jesus. I take my hand, carry the tire, come on for my head, put am down. Say abeg, make me no kill me. I no know the thing with the talk. Na Jesus I know. It was by providence that Anne Ekechukwu, said to be on her way for a church program, was alive to tell her stories after irate mob descended on her on a trumped-up allegation of affecting disappearance of manhood of her teen. The 68-year-old Anne, rejected by 3 hospitals when she was brought on emergency, currently receiving treatment in a private hospital, narrated how her storyline changed when she reached her destination and disembarked from the keke she boarded. They say make you no go, they beat me, tear all my clothes, tear my bracelet, tear my pants, everything. I just naked. Before one of my son come, then beat and my son run away. The police people try come. According to Delta Police Public Relations Officer, Mrs. Ekechukwu was rescued by a combined team of police after the mob overpowered the initial 3 policemen that came to her rescue. And as God will have it, the suspect, his name is Ebube Linus, who claimed that his male genital organ was made to disappear by this woman, was also arrested. So on getting to the station, it was discovered that he lied, because he saw for himself that nothing was happening to him. So the question is, why raise such a false rumor? Apart from raising that false rumor, why would Nigerians, our youths, and some elderly ones among them, pounce on a woman
taking laws into their hands, not just beating her, but stripping her naked. And people like you and I also sent such video to the internet. Ebube Linus, the accuser with dread, claimed to be SS1 student, said he went to eat in Best Western Hotel and boarded keke with a woman. While he noticed disappearance of his manhood, immediately the woman disembarked. As she calmed down, started feeling somehow like I don't get myself again. I just started doing somehow. And I go and meet the man for that. Mama, what do you do in my body? That I live in Lagos with my mother. So what do you do? I'm still a student. While Ebube and his accomplices, two brothers, were being held for attempted murder inside the homicide section of the police, more arrest was made. This lady, identified through the social media video, was accidentally apprehended while the police were going on a different mission. Just this week, the Delta State Commissioner of Police, while parading suspects, warned against human rights abuses, especially attacks based on frivolous allegations. I will wish to use this medium to warn our youth to desist from jungle justice. Apart from being an act of self-help, jungle justice is barbaric. It festers a circle of violence and lawlessness, thereby sabotaging the prospect of having the fundamental human rights of the victims protected. Iberu Biakoye News, Asaba, South Nigeria. Ọkụikirichala nke ahụ. Ọ dị mma, o nwere ụfọdụ ihe ngachọ ka anyị nyoo anya na ya, ka anyị tụgharịa uche na ya, bụ ihe nwere ike ịkpata ụdị ihe dị otu a. Mmadụ pụta nnọọ ọsị na amụ ya efuola, na amụ ya anaghị arụzi ọrụ. O nwere ọrịa a na-akpọ Koro syndrome ma ọkwanụ Koro disease. Kedu ihe bụ Koro syndrome ma ọ bụ Koro disease? Ka anyị leba anya dịka ndị Wikipedia si wee kọwaa ya. Asị, Koro is a culture-bound delusional disorder in which individuals have an overpowering belief that their sex organs are retracting and will disappear, despite the lack of any true long-standing changes on the genitals. Ogakwaniru wee sị, Koro is also known as shrinking penis and was listed in the Diagnostic and Statistical Manual of Mental Disorders. Ha bụ ndị Wikipedia gakwara n'iru wede sị, the syndrome occurs worldwide and mass hysteria of genital shrinkage anxiety has a history in Africa, Asia, and Europe. In the United States and Europe, the syndrome is commonly known as genital retraction syndrome. Otu a ka ndị Wikipedia si wee dee ya bụ ihe. Ha dekwara ọtụtụ ihe wee gbadawa, mana ka anyị jedebegodo nke ahụ ebe a. Otu ebe ọzọ ngachọkwa ka anyị lere anya n'ihe gbasara ya bụ ọrịa Koro, nke nwere ike ịkpata mmadụ nọgide nnọọ ọsị na amụ ya na-efu efu na mmadụ anarala ya amụ ya. Ka anyị lebeka n'anya na webụsaịtị ndị National Library of Medicine nke dị na mba America, United States of America. Dịka isi wee hụ na ihe foto a ị na-ahụ ebe a, screenshot a, ị ga-ahụ an official website of the United States government. I will say Koro syndrome, epidemiology, psychiatric and physical risk factors, clinical presentation, diagnosis, and treatment options. Abatazia n'ime ya wee sị, Koro syndrome is a multi-tiered disease presenting as an overwhelming belief that one's sex organs are shrinking into their body. Hasikwa, moderate to severe anxiety attacks are associated with the condition, along with the fear of imminent ọnwụ. Awegakwa wede sị, Koro is often culturally related and is most seen as an epidemic from in East and Southeast Asia. Although it can present anywhere worldwide in its sporadic form, the condition typically affects young males who believe in sex-related myths, and many individuals can co-present with anxiety, depression, or even psychosis. Although most presentations of Koro are self-limiting, the condition is harmful for one's self-esteem and quality of life, and some individuals may go through extreme, physically injurious measures to prevent genital retraction.
Treatments include the use of psychotherapy that has a sex education component, especially if the patient believes in cultural rooted myths. Ka anyị jedebegodu nke ahụ ebe ahụ maka nkọwatụ ụfọdụ ihe nghọtara na ya bụ ihe ha dere ebe a maka ndị o nwere ike inye nsogbu ịghọta. Ha sị na ya bụ ọrịa koro bụ ọrịa na-abịakwute mmadụ bụ ụmụ nwoke ka ọ na-abịakwutekarị, na ọ na-abịa ọbịa ha n'onye ahụ ọ dọwa onye ahụ n'afọ dị ya ka amụ ya ọ na-achọzi ịba ya n'afọ. Ewe na-akọwa na ọbịa ha na otu ahụ na ihe ọzọ ọ ga-eme onye ahụ bụ ọbịa metụta ya na ụbụrụ isi na otu o si eche echiche. Ihe niile uche ya ga na-agwa ya bụ na amụ ya na-achọzi ịba ya n'ime ahụ. Nke ahụ ga-emetụta onye ahụ n'ụzọ dị iche iche bụ nke bụ ụjọ, depression na olu bekee na ndị otu ya. Ma o mekwa n'otu ahụ, ihe ọzọ ị ga-ahụ bụ na onye ahụ atụwa aka, onye ọbụla ahụ ya na ya bịakọrọ ikpeazụ ma onye ọbụla o chetara ya na ya kwere n'aka ikpeazụ aghọọla onye zuru amụ ya. Mgbe na-asị biko unu, tupu unu emetụ mmadụ aka na onye ahụ zuru amụ mmadụ makwa na onye ahụ mere ka amụ mmadụ kwụsị ịrụ ọrụ, unu kpọkwara onye ahụ gaa lelee amụ nke ya, mara mgbe ọrụ debere ọrụ, marakwa ma ihe ọ na-akọ ọ bụ eziokwu. Maka na ọtụtụ ndị dibịa bekee ekwuola ya sị na onweghị ihe dịka mmadụ ịna mmadụ ibe ya amụ. N'etufughị oge, o nwere ụfọdụ ihe onyonyo m ga-achọ ka anyị nyetụ anya na ya na nkenke oge, bụ nke si n'aka ụfọdụ ndị dibịa oyibo ndị na-ahụ maka ihe gbasara ihe mmadụ ji wee bụrụ nwoke maọbụ ihe mmadụ ji wee bụrụ nwaanyị, bụ ndị ama dịka sexual medical experts maọkwanụ sexual medical consultants. Dịka ha siri wee kwuo ebe ahụ, ha kọwara ihe gbasara ya bụ ọrịa koro, wee kwuokwanụ na ọ bụghị mmadụ na-eme ya mmadụ, na ọ bụ nnọọ ihe na-anọgide wee bịara onwe ya. Ogologo kwa dị mmanụ ka mgbede ka anyị nyere anya na ihe onyonyo ndị ahụ ka m bịakwanụ. Hold your prick title, the thief people prick for town. But really, what's with all this, magically stealing someone's pennies? Now, it's a phenomenon called Koro. It is a psychiatric condition. Now, let me explain. Koro is also called genital retraction syndrome. It's a culture-bound syndrome that is characterized by, people having this overwhelming fear that their sex organs is, retracting into their body and that it will soon disappear. So how does it start? First, they feel this tingling sensation in their bodies, and then this overwhelming fear and anxiety that their sex organs is retracting into their bodies and will soon disappear. And only after they use, some cultural remedies like manipulating the sex organs, taking some herbal concoctions, or, doing some, weird culture-related herbal thing before it gets back to normal. So, but is this real? Is this normal? Of course it's not. It's a psychiatric condition. So if you are feeling like your sex organ is retracting and will soon disappear, fear not. You have to see a competent medical professional to assess you to make sure there is no organic issue with you. See, your penis is not going anywhere. It's exactly the way you left it. Go and share this information with your village people. Ọkwa ikirichala nke ahụ. N'etufughị oge, ihe onyonyo nke ikpeazụ m ga-achọ ka anyị anya na ya na nkenke oge bụ ihe onyonyo si n'aka dibịa bekee ọzọ, bụ onye nke ama ama dịka Dr. D. Narayana, bụ onye dibịa bekee onye mba India. Ya bụ nwoke bụ onye ama ama n'ihe gbasara sexual medicine makwanụ sexual medical ihe ọbụla a na-akpọ ya. Ka anyị anya na ya bụ ihe onyonyo na nkenke oge ma nụ ihe ọ kọwara maka ya bụ ọrịa koro, bụ nke nwere ike ime ka mmadụ sị na amụ ya efuola ma ọkwanụ na mmadụ anarala ya amụ. Ka m bịakwanụ. Penis is shrinking. Some others believe that their penis is disappearing into the body. Yet others believe that since the penis is disappeared, they will die. This psychological condition is known as Koro syndrome. It is also known as genital retraction syndrome, penis panic, etc. Koro in Malay language is a turtle head. Just as a turtle can retract its head inside the shell, the penis also will be shrunk into the body. This is basically a psychological disorder present in culture-bound Southeast Asian countries. This belief is a misconception. We must remember that once a penis has grown to its adult size, it cannot shrink. We must remember that
Our life depends upon overall general health, not on the length of the penis. Ehe, ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara nletu anyị si eme ya deere anyị ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu. Ị na-eche na ya bụ akụkọ nke a na-asị na mmadụ nara mmadụ ibe ya amụ makwana na mmadụ emeela ka amụ mmadụ ibe ya kwụsị ịrụ ọrụ, ị na-eche na ọ bụ eziokwu ka ị na-eche na ọ nnọọ akụkọ ifo nakwanụ akụkọ eji eboju mmadụ ọnụ? Deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị. Uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji onye a sị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme. Gee taa bụkwana mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.